dike dị sekọnd nke abụọ. Nnọọ n'ije ebe anyị ga-anabata onye dị ebe anyị bụ ọjị. Ihe a bụ ọjị Igbo. Ewela asị gị na onye dị ebe anyị nnọọ. Igwe Ndewo. igwe Ada Igbo niile igwe nnọọ n'ije. ndewo. Chukwu onye okike, Chukwu nna na Chukwu nwa na Chukwu mmụọ nsọ, eze ndị eze, ọgaranya gara eze ịfụnanya, anyị na-ekele gị ọkachasị ndị a bịara na be m idiri ha bido n'ebe a bidoro wee rute ebe a na-enwe nsogbu ọbụla. Anyị na-ekele gị nna anyị, ha wee bịarute ebe a nụnwa wee kwudo mụnwa na ezinụlọ m. Anyị na-ekele gị imere ka ọ dị etu a. Anyị na-ayọ gị na biko chekwebe anyị, zọba anyị, ọkpụkpọ anyị na-amata anyị. Anyị ji ọjị n'aka na-akpọkụ gị nata na mkpụrụ ma anyị na-ata n'ebe site aka nsọ gozi anyị gozi ọjị aka anyị tatata ndụtata ịfụnanya ga n'ihu. Anyị ọdị ihe ndị akụkọ ihe niile ga-emezu ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Eze dike igwe Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ndewo. Igwe eze dike nke abụọ. Anyị bịa n'obi gị tata ka anyị na gị kalịa, mana nke mbụ bụ na ị ga-agwa anyị, kọwara anyị onye ịbụ, kọwakwala ụmụ Igbo ebe anyị bịa, onye anyị bịa n'obi. Ndewo Igwe. Nwa bụ His Royal Highness Igwe Dr. Vigo Anedefun JP, eze dike the second of Akpugo eze dike. Ọ na obi m kono batara ebe a. Akpugo eze dike bụ ofu obodo n'ime ụzọ ụwa na local gọọmenti ego. Anyị bi na agbata akụ dị n'Igbo etiti na mkpụrụ ugwu, na-agbata Agbakumenze dị na Udi local gọọmenti area. Ebe a ndị ọbịa na-ala ike ebe a nụma nnukwu maka anyị na-anabata ndị dị ebe anyị ọfụma. Ndewo. Igwe dịka ị kọwagoro anyị onye ịbụ, agba nke abụọ anyị ga-achọ ka ị kọọrọ anyị ihe gbasara ejirimara Akpugo eze dike, ka ị kọọrọ anyị ka anyị mara ejirimara fa. Ndewo. Akpugo eze dike dịka etu nsi wee gwa gị, etu nsi wee kwu na mbụ bụ ofu obodo n'ụzọ ụwa. Na be anyị na ndị agbata obi anyị nwechara omenala dị iche iche a na-eme. Na be anyị na anyị na-eti odo, akụ na-eti odo, Agbakumenze na-eti odo, mana a bịa na mkpụrụ ogwu ha na-eti ọmaba. Ya bụ nke izizi. Ọzọ bụ na ndị be anyị na-akụ na anụkọrịta nwaanyị. Anyị na-emekwa etu a na mkpụrụ ogwu na Agbakumenze. Anyị na-anabata ndị ọbịa ọfụma. So anyị enweghị nsogbu. Anyị na-ahụkarị ndị ọbịa n'anya karịa onwe anyị. So n'omenala anyị na-akwanyere okenye ugwu. Okenye bụ ihe Chineke na-eme ka o ruo onye. Ifu okenye ka ọ na-arụ ọrụ karịrị ya, ụmụ okorobịa na-enye aka, ụmụ agbọghọbịa nyere aka
ka o mee ihe anwa na-enye nsogbu. Ndewo. Igwe ọma na-esonyere anyị dịka anyị na igwe na ha akpalịa bụ nkata, ọ na-akọwara anyị ọtụtụ ihe dị iche iche. Unu anụgo ihe ọ kọrọ anyị maka ya bụ Akpugo eze dike, kọwakwara anyị maka ndị nọ n'akụkụ. Ọ na-akọrọ anyị onwe ndị nọ n'akụkụ dịka Uzueme, Akụ, Mkporogwu, wee kọrọ anyị ọtụtụ omenala dị iche iche jikọtere ife ha wee bụrụ ụmụ nwanne. Igwe ọhị kọrọ anyị, ọ na-egosi ịhụnanya. Igwe nke ọzọ anyị na-ajụgo ka ị kọwara anyị, o nwere ebe ị metụrụ aka, ikwuru ihe gbasara alụmdi na nwunye. Igwe kọọrọ anyị maka na anyị na-aghọta na abịa n'ala Igbo na ọnụnụ di na nwunye dị iche iche. Kedu ka obodo anyị nọ bụ Akpugo ma Uzuwana, kedu ka alụmdi na nwunye ha si aga? Ndewo. Ịnụ di na nwunye na Akpugo eze dike, ọ bụ ihe aṅụrị dịrị onye bịara ịnụ nwaanyị na onye ndị ọ bịara na be ha ịnụrụ nwaanyị, maka na nwoke bịara ịnụrụ nwa gị abụgoro nwa gị, nwa nwoke bịara ịnụrụ nwa gị abụgoro nwa gị, ọ bụrụ ofu onye n'ime nwa gị. Ya bụ na ọgọgụ bịa ịnabata ọfụma, ma ọ bụ na nwa gị egosi na ọ bụ onye ọ chọrọ ịnụ, akwekọrịta nke nwoke ejeze gwa ndị mụrụ ya, weta mmadụ na-agbamụrịtọ wee bịakwute ndị mụrụ nke nwaanyị, wee kpaa nkata. Ihe ahụ ka ndị nwaanyị na-akpọ mmanya uru anyasị. Akpa nkata kwekọrịta, wee ka agbamasa ga-ebu mmanya. Na be anyị a ga-ebu ụzọ bujere nna mmanya, ebu onye ugboro 3, wee jebe na be nne, ejekwa ugboro 3. Onye na-achọghị ije ọtụtụ ugboro, ọbịa nke izizi were ego kwụọ ụgwọ nke fọrọ, aka agbamasa ga-agba nkwụ. Agbacha nkwụ, akwadobe maka ịgba akwụkwọ. Agba akwụkwọ, ịma na nwaanyị achịbaghị okwu n'ụlọ, nwoke akpọrọ nwunye ya na mkpụrụ. Etu a ka esi eme ya na be anyị. Igwe dịka anyị na-aga na-aghọta ọtụtụ ihe gbasara ihe nwaanyị, ka anyị kọkwara ụmụ Igbo ka ha ghọtakwa, maka na ebe anyị si ekwu okwu a bụkwanụ obodo a na-akpọ Nsụka, Uzuwana, Akpugo eze dike. Ọkwanye ya bụ obodo Nsụka ahụ ka anyị nọ na-ewepụta ọtụtụ ihe dị iche iche ma na-ekwukwa okwu ya bụ nwaanyị. Ajụjụ anyị ọzọ gbasara ihe ya bụ nwaanyị, Igwe, ọ bụ eziokwu na nwaanyị Chibụụkwụ na Akpugo maọbụ Uzuwana ma Igbo Nsụka o kwesịrị ozi ime anya n'iro? Maka na otego a na-anụ ya bụ ọtụtụ ihe na Nsụka nwere agbamndụ jikọrọ na-ejikọta ọnọdụ nwoke na nwaanyị, ma onye ahụ ebunye nna mụrụ nwa mmanya Ọchịbụụkwụ, na o kwesịrị ozi ine anya n'iro. Ka ịkọgodiri anyị obere ihe gbasara ya. Thank you very much. Ihe a bụ omenala dịwara oge gboo. Nwaanyị ọbụla nwoke bịara duru azụ nwunye, mechie ihe dị n'isi ya, wee duru ya na. N'oge gboo na ndị be anyị na-eme ikpu ekwu ahụ, abụrụ ọ ga-esi nri
vijere onye ishi o nwere ihe onye ishi ga-eme okwu ọ ga-ekwuche mgbasa ama isi nwaada abịa sọ onye aka na-ekwu onye na obirigo ọma anọkata nyere nwoke ọzọ ọnụ nwoke ọzọ gwe anya okwu dara ọ na-okwuo ihe agwara ya n'ihe ọ dị ezi ozu maka ọ na o mere etu ahụ o jide ya ọ nsọ na be anyị nwaanyị bi na be di inere anya n'iro ma onye na nwoke ọzọ nwee mmekọ ọbụla ọ na-egbu ọnwụ ọnya kpatara n'oge gboo a na-asụ ya ma kịta na-asụ ya ọ dịkwa ma kịta igwe Igbo dịka igwe eze dike nke abụọ na-akọrọ anyị ọtụtụ ihe gbasara ọnụma di na nwunye. Igwe o nwere okwu ndụmọdụ ị ga-enye anyị gbasara ya bụ ọnụnụ di na nwunye na nke kịta maka na ịkọrọ anyị akụkọ gbasara ihe gara aga ma na-akọwara anyị n'ihe ahụ gara aga na ka na-eme ya kịta maka na ọ na-egosi ugwu n'ihe gbasara di na nwunye. O nwere ihe ị ga-akọrọ anyị ga-abụ okwu ndụmọdụ nyere ndị agba ọhụrụ kịta? Thank you. Okwu ndụmọdụ ya bụ okwu ndụmọdụ dị ezigbo mkpa maka o ji wee dịrị ezigbo mkpa bụ na ụmụaka kịta maka ọtọ a na-agbazi anya ha na-adị ha n'iro ma nwoke onye chee ka nwaanyị bi na be di si eyi akwa ụdị akọnya mesiri enyi mana ọ nsọ na be anyị maka ifie ana m agwa ndị kịta o nwere ihe na-eme ka nwoke na nwaanyị nụọ di dụrụ ụtọ wee bite aka ka nka bụ nwoke inwe nchekwube ntụkwasị obi n'ebe nwunye ya nọ nwaanyị enwe ntụkwasị obi n'ebe di ya nọ isi ya na di ya mere ihe ahụ sị mba ya trọst ya enwere ntụkwasị obi n'ebe di ya nọ ọ gaghị nne anya na iro ịgwa nwoke si anya ya bụ nwunye ọ sị mba enwere ihe ọ ga-eme maka na ha nwere nsọ ya na m agwa ndị kịta biko ọ ga-aka mma na ha nọ bụrụ Chineke n'obi wee na-asọpụrụ onwe ha sọpụrụ ụmụaka ha ezinụlọ ha ka ha wee bie ndụ ka nka wee zụọ ụmụ azụọ ha na nka. Ndewo. Igwe dịka anyị na-achịkọta ya bụ okwu ọnụ ịma na mgbe ikpere ekpere gọọ ọfọ ọjị ya bụ ọjị gbara anọ ọjị ahụ gbara anọ kedu ihe ọ na-egosi n'ala Igbo? Ọjị gbara anọ ọ gbazuru agbazu maka na enwere afịa na-anọ oge na-anọ enwere eke nwa orie nwa afọ nwe nkwọ ịrọ n'ozuru ezu ụbọchị ọbụla n'ime ha tara ọjị ya ofu ibe ọjị bụ maka eke nke ọzọ abụrụ maka orie nke ọzọ abụrụ maka afọ nke ọzọ abụrụ maka nkwọ ya n'iru Chineke ichere ya bụ ọjị ngọzi dịrị gị uchiche na-anọ anọ ya na onye gbara ọjị ọgba anọ ọ bụ nnukwu ngọzi ka ọ bụ. Igwe eze dike dị sekọnd okwu anyị na-abịa na nchịkọta mana o nwere ihe karịa ịsọ m ma sọ ụmụ Igbo bụ Igbo anyị na ha nọ na-akpa wee na-akara ya bụ nkata. O nwere obere ihe nkara ịchọ ka ịkọtụrụ anyị ihe gbasara ọdịnala na ịgwọ nsị, ihe dị iche na ịgwọ nsị na ọdịnala.
ịgwọ nsị bụ ihe ruru unyi n'iru Chineke, maka na onye na-agwọ nsị ana na-achụfu ya. N'oge gboo ana na-achụfu ya. Kịta ụka bịara na-ekwukwe maka ajọ ihe bụ ịgwọ nsị, igbu mmadụ. Ụka na-akụzi si na ọ dị njọ. Chukwu na onwe ya kwuru na ọ dị njọ. Ọdịnala na-egosikwa na ọ dị njọ, maka na onwe onye ga-abụ ọhụrụ ejee n'afa, onye ahụ anaghị eje ụka, ejee n'afa gbaa afa, asị ya esiri ọ na-egbu mmadụ, ntufu ka a na-etufu onye ahụ. Ya na ọ dị njọ mmadụ ije gwọba nsị gbuo mmadụ ibe ya, ma ọ bụ gbochiri ya aka. Ọ bụrụ sọ igbu mmadụ bụ inye poison, na onwe ihe ị ga-eme mmadụ ya gwọrọ nsị wee kechie onye anwa, ọ gaghị anụ di. Ọ bụrụ nwaanyị ọ gaghị anụ di, ọ bụrụ nwoke ihe ọ na-eme agaghị aga igbugo onye ahụ. So na ihe ahụ na-agwọrọ agwọ dị njọ, ọ dịkwa njọ n'ihu Chineke. Igwe anyị ekene gị. Mgbe anyị batara n'obi, anyị fụrụ ọtụtụ ndị mmadụ nọ n'obi a, wee n'anya n'aka nri. Dịka m na-ene anya n'aka nri, o nwee nwa eze, maka na obi eze ka anyị nọ. O nwee nwa eze nọ n'aka nri, ka anyị na ya bụ nwa eze karịa obere, ka ọ kọwara anyị onye ọ bụ. Prince, nke ndị oyibo na-akpọ Prince, nwa eze. Anyị batara n'obi nna gị, kọwara anyị onye ị bụ, ma kọwara anyị ka obi si wee dị gị mma, obi aṅụrị na ada Igbo bịa n'obi unu. Ndewo. Ada Igbo. Prince. Ana m ekenesi unu ike maka obi unu bịa n'obi nna m today. So m ga-ebido ịkọwa onye m bụ. Aha m bụ mma tinyekwa honorable, maka na nwụrụ nke a ga-ewepụ ewepụ. Mụnwa bụ Prince Honorable and Kingsley Tochukwu. Mụnwa bụ nwa igwe, bụkwara onye ejiri ike wee mara. Na ana m azụ ahịa ma m na-eme politiks. Ana m ekene. Ndewo. Prince, ịkọwachara anyị wee kọọrọ anyị ndị na-azụ afịa. Ọnọdụrụ mma na ịkọwara anyị bụ ụmụ Igbo, kọwara anyị afịa ị na-azụ, ma afịa bụ itinye aka ọ bụrụ ihe jọrọ njọ, maka na ọtụtụ afịa kịta bụ, ọ bụrụ ọtụtụ afịa niile bụ afịa dị mma. Anyị na-ajụ gị, biko, afịa ahụ isi na ị na-azụ ọkwa nke dị mma, ka ị kọọrọ anyị ka anyị mara. Yes, ọ bụrụ na ọ bụ afịa na-adịrọ mma, mụ ama mbịa kwube maka ya. Afịa na-azụ bụ afịa dị mma, ndị afịa na-eme na mbara ezi, na public domain, nke bụ na ọ bụrụ sọ mụnwa na-eme ya, ọtụtụ ndị mmadụ na-eme ya. Mụnwa nọ into fashion, anọ m into fashion, and anyị na by the grace of God, anyị na-apụ ebunata nke anyị na-ele. Anyị na-agbasi obodo oyibo, anyị agbago Turkey, anyị agbago China, anyị agakọgwo Italy maka ihe gbasara biznes anyị na-eme. And by the grace of God, na aka Chukwu dị na ya. Daalụ. Ndewo. Igbo mmadụ esonyere anyị, ọ na-anụgo ihe Prince kwuru, mana ọ na-egosi na nwa eze abụrụ ka ọ nọrọ na-aza afa na ya bụ nwa eze, na ọ na-adị mma nwa eze na-agba mbọ. Ya bụ nwa okorobịa na-agwa anyị na ya bụ Prince, mana na ya na-agba mbọ n'ihe niile gbasara uwe, ma nke nwoke ma nke nwaanyị. Ya afọ ya bụ aka na-emebe ọgọdọ, na ya na-agbakwa ma na mba ofesi, na-efe n'elu ma na-anata, n'ịchọkwa ihe niile gbasara ka esi edozi arụ. Ịkpọ ya n'ekwentị, na ya n'oyi ya nọ n'ime ma na-emesi ya ike. Prince, dịka anyị na-aga, ọ ga-enweta obere ihe ị ga-akọwara anyị gbasara obodo anyị bịa, Akpugo eze dike.
ndụmọdụ ị ga-enye ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa? Ndewo. Daalụ Adigbo. Dịka ka afọ anyị si dị, anyị bụ Akpugo eze dike. Ịma na abịa n'Enugu steeti enwe Akpugo eze, nweka Akpugo dị na Nkanụ, mana nke anyị bụ eze dike. And ka nna m si kọwara unu, anyị bụ ndị na-anabata ndị ọbịa ọfụma. Ihe eji maka ebere anyị bụ na anyị nwere fertile land, anyị na-akọ ọrụ ugbo akọpụtasị ike. Anyị nwere ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị na-eme ọfụma, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi. So o nwere ihe ị ga-achọ na be anyị ịma nweta. Anyị nwere ndị gụrụ akwụkwọ, nwekwe ndị ọrụ aka, nwekwe ndị na-eme biznes. Mana ka anyị si nọrọ na onwero nke e nwere ọbụna ọkarịa, na ndụmọdụ m na-adụ ndị ntorobịa na be anyị bụ na onye ọbụla nwere onyinye Chukwu nyere ya. Ọ na-adị mma onye ọbụla ewere n'oge chọpụta nke Chukwu nyere ya ka o wee mebie, ka ọ ghara ịbụ na ịhụrụ na mmadụ na-eme isi ka ị ga-eme, ọ na-enye nsogbu. Ụdị ihe abịa na-ebute ntaji anya. So ịchọpụta onyinye nke ahụ Chukwu na nyere gị, mebie, imesibi ya ike, Chukwu na ga-esi na ya wee gọzie gị. And ọ da-adị mma onye mechie niile ọ ga-eme, ọ nachite azụ na vileji bịa nọrọ. Ọ bụrụ na ndị mmadụ amanụ na vileji, mana ọ na-adị mma ịpụọ ije chụọ akara aka gị, maka na ọ bụ na ị nọrọ n'ime ụlọ ma ị nọrọ na vileji, ọ ya na-eme a na-enwe series of problem, a na-enwe series of issues. So my advice to them bụ na onye ọbụla topụtara unu ga-eje chụọ akara aka ya, yọọ Chukwu na ka ọ gọzie ya. Ekene m. Ndewo. Igbo ọma na-ege anyị, unu anụgo ọtụtụ ndụmọdụ ya bụ nwa okorobịa Prince Kingsley Dike nwa igwe na-akọ agwa anyị n'ụbọchị taa, wee na-asị na ọ na-adị mma fụ nwanne gị n'anya. Bido n'oge ka ịchọba akara aka gị. N'ịchọba akara aka gị na ọ ga-adị mma, mana na vileji, gbasara vileji na ọma ndị mma ka ịpụta na vileji wee tọgboro. Chaa akara aka gị n'oge, na ọtụtụ ndụmọdụ ka ọ na-enye ụmụ okorobịa ya nakwa ụmụ agbọghọbịa nọ na be ha na Akpugo eze dike, manakwa ụzọ ụwa anyị, maka na ọ kọwara anyị mgbe ọ na-ekwu okwu si na afọ ya na ọnọrebụ banyekwere n'afọ ya. N'ihe o gosi bụ n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị obodo, na ọ na-atinyekwe aka n'ime ma na-egosikwe ndị be ha na ọ na-adị mma ka esoro na eziokwu, ka esore na ndọrọndọrọ ọchịchị obodo nke ga-ebute nsogbu na ọdịnihu. Ndewonu ụmụ Igbo. Ka anyị na-achịkọta, sonyekwela anyị na akara ekwentị Facebook, Instagram peji anyị Ada Ndị Igbo peji. Biko ka anyị na-agafekwa ka igwe wee kene ndị Igbo bụ Igbo, ka anyị nụkwa onye na ọ chọrọ ikene anyị ma chịkọta ya bụ okwu ọnụ. Ndewo igwe, ka ikene ndị Igbo. Adigbo. Igwe. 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 Ndewo. Ana m ekene Igbo niile. Igbo biko nọ ka anyị bụrụ ofu, jikọọ ọnụ, chụwa ihe na-achụ anyị, ka oke anyị ghara ifunere anyị na Naịjirịa. Igbo niile gbakọọ, biko nọ ebe ọbụla ị nọ na, maka anyị bụkwana Naịjirịa. A na-ekwu Igbo Igbo Igbo. O nwere ebe ị ga-eruo steeti niile dị na Naịjirịa, ndị Igbo nọ ebe ahụ. Anyị nọzụ ebe niile nwere anyị Igbo ebe ọbụla ị nọ. Cheta na ị ga-anata, ịnọchi ebe a na ị ga-ana. Onwe ebe dịka Igbo. Anyị na-agba mbọ ma Chukwu na-enyere anyị aka, nye aka anyị fụkọrịta onwe anyị n'anya. Nwanne gị nọrọ ebe ahụ n'obi nso, ife etu ga-esi wee nyere ya aka, nyere ya aka, maka ọ na-abụ onye na-ada ọfụ onye o jidere aka, onye na-ekunite ọdọdọ nwanne ya si aga ekunite, onye a ga-eji wee mara Igbo. Ndewo.